otito n'ọdịmma. Ogini ka abịa Ka anyị chukwu otito n'ọdịmma. ekele Chineke ga-eri. Ka anyị chukwu otito Anyị n'ọdịmma. nyewe ekele Chineke ga-eri. Ka anyị chukwu otito Anyị n'ọdịmma. kọrọ ya ka n'ọdị mma. Ka anyị chukwu otito n'ọdịmma. Yes sir. Asị na etu ọ dị ike na ka o mere. Ọ na-emesi ọzọ ike. Jesus onye omeme. Jesus onye omemere eme. Jesus onye na-eme mma na ekele. Ogini ka anyị ga-eji weta oge. Ogini ka anyị ga-eji weta gị mmanụ. Anya mmiri na-agbabụ n'anya nụ na ndị enweghị otuto ọma. Onye tụwarịrị. Ahụrụ m onye isi lee ka ọ na-abịanụ. Mgbajuwa ya ajụjụ gịnị ka ị bịara ime? Ọ sị na anya Chukwu ya gị ije, anya dịkwa n'ụtụta. Agbanyeghị na anya dị ya ahụ ụzọ, anya ga-enye Chukwu otuto ọma. Uwe onye mkpọrọ Chukwu ya ajụjụ. Uwe onye obi ọchị na-akarị elu. Uwe tinye okokoko. Ndị si na ndị mkpụrụ so bịa n'ụlọ Chineke m. Onye adịghị ekwu okwu, ọ na-enye Chukwu ekele. Kedu maka mụ onwe m onye dị ndụta? Kedu maka mụ onwe m onye ji anya m ahụ ụzọ? Kedu maka mụ onwe m onye Chukwu ma gị ije? Aga m ebuli aha gị elu. Ọ gịnị ka a bịara ime? Ka anyị chukwu otito n'ọdịmma. Ọ gịnị ka ị na-ete? Ka anyị chukwu otito Anyị bụrụ n'ọdịmma. otuto nye nụ Chineke m. Ka anyị chukwu otito Ee, ka n'ọdịmma. anyị kụwara Chineke ma aka Ka dị anyị mma. chukwu otito Anyị n'ọdịmma. gbara egwu ka anyị bulie aha ya elu. Ka anyị chukwu otito n'ọdịmma. Ọ bụrụkwa na unu chito Chineke anyị, okwute ga-eku n'ime fee ya ofufe. Ndị na-azụ n'ahịa kụwanụ aka unu. Ndị na-alọrọ oyibo kụwanụ aka. Ụmụ akwụkwọ niile gbawanụ egwu. Onye jere eje rụsiri n'ụdị ka eze. Na so, e rutere n'akwụkwọ nsọ lawo. Jizọs nwa David onye ọcha. Ọ na-aga Jerusalem n'ụdị ka eze. Mana oge ịnyịnya igwe. O wesịpụ ụmụazụ ya ha ga-ezute ịnyịnya ibu. O onye jụrụ unu ihe unu ji ya emerụ. Sị ya nọdụ na-enwe anyị mkpa. Yes, Lord. Yes, ndị eze m ka ọdụm. Were igororo n'ịnyịnya ibu na-aganụ. Onye ọcha Jizọs abịalanụ. Oti mmodo mmo. Aka na-agba ọrịa m. Ndị mmadụ yipụ ọkwara na-atọ ya ananị. Ma ndị ji ọmụ nkwụ na-efe ya efenu. Ọ gịnị ka ha na-eme? Eze ndị eze onye ọcha m. Eze ndị eze onye ọcha m. Eze ndị eze onye ọcha m. Eze ndị eze gị gachile. Otuto gị. Hey! Yes, Lord. Ndị isi na-abịa, ndị ekpenta na-abịa. Ha nakwa bịa. Ụmụ agbọghọ niile ha so n'ụlọ. Ndị nyere di mara mmanụ. Leenụ ụmụ okorobịa dị ka nịnụ na anyị so bịa. Eze dị eze mụle. Ọsị egwu oke kele onye ọcha njem ọnụ. N'osokwa bịa n'uwe. E were ezigbo ọrịa masịta mmụọ n'okwu n'oso bịa. Ana m enye gị ekele. Anyị na-enye gị otuto a. Gị na-eri eri. Ndị si na-abịa ọkwa ndị ekpenta so bịa. Ndị gwọrọ na-abịale n'iru Chineke m. Ndị si na-abịa n'ụlọ Chineke nna m. Anyị niile ezukọla ka anyị nye ya otuto. Ọ gịnị ka anyị bịara ime? Ka anyị chukwu otito n'ọdịmma. Dede m isokwa wee bịa. Ka anyị chukwu otito n'ọdịmma. Mama m isokwa wee bịa. Ka anyị chukwu otito n'ọdịmma. Onye papa isokwa wee bịa. Ka anyị chukwu otito n'ọdịmma.
Chineke na-eme ọ na-agba ndị iro m ọrụ oghere. ebube Jizọs na-arụ ihe Chineke na-eme. Ihe ọma Chineke na-eme ọ na-agba ndị iro m Otu oghere. Chineke si ebu n'ime elu Achukwu zaza memere m. Ihe ọma Chineke na-eme ọ na-agba ndị iro m Ihe ahụ oghere. nke Jizọs na-arụ ọrụ ahụ Jizọs na-arụ. Ihe ọma Chineke na-eme ọ na-agba ndị iro m oghere. Ọ sị ma ntụọ na mmeche nwiche na ndagwurugwu dị n'ọnwụ. Na m agaghị atụ obi ụtọ ọbụla. O nyere m ndụ, o nyere m ego, o nyere m nwa. Chi m nyere m ezi nwaanyị nke dị ụkọ n'obodo. Chineke imeela. Mgbe ị na-amalite ọrụ gị, ị na-ebi n'ọrụ gị, ị na-akwado ọrụ gị. Ọ na-amụghala nketa manyere. Amaghị ihe a ga-agbakwa ma mmanụ. Agbawa mmanụ agọziri agọzi. Sometimes lee, etu ọmụghị ọnọ n'ezie. Maka na Chukwu arụrụ ọrụ na ndụ m. Nwa Chineke nwere ihe na-esiri ike. Achọrọ ka nwa gị atụ na-egwu amala jijiji. Chukwu ọma ọ na-ahụ, Chukwu ọma ọ na-ele, Chukwu ọma mara ihe na-eme. Aka na-agwọ ọrịa, Chukwu ọma ọ na-ahụ, Chukwu ọma ọ na-ele, onye meri na ọ mara ihe na-eme. Ọrụ ọma gị nna ndị ekele. Asị m ụmụnne m bịale, ikwu n'ibe bịale. Ihe ọma Chineke na-eme ọ na-agba ndị iro m Ọrụ ebube oghere. Jizọs na-arụ. Ihe ọma Chineke na-eme ọ na-agba ndị iro m oghere. Ejechara m Abia steeti na-alọtanụ ka m lọta n'ala Ọnịcha. Anyị pụta n'okporo ụzọ lee ụgbọala mama ka Chineke jicha ọmụma ebe n'ebe wewe. Anyị pụtanụ n'otu obodo lee nwanne m ebe a na-akpọ Njaba ebe n'ebe anyị erutenụ na Njabanụ gosuo wedi erutekwa n'akụkụ nke ọzọnụ trela nọ m nso lanya n'elu mụ trela ebe ọ gbọghọrọ agbọghọ ọ na-achị dada mgbe gbawa Chukwu bi n'igwe amara na trela daa ọ ga-adado m n'elu ọ ga-ekwe na-ekwe na aka ome. Chukwu ọma ekwe na-ekwe na aka ome o. Mgbe m bufuru moto m lee nwa nwa gatiriru trela uwe daa pịatapịata wele anya n'azụ metie Chukwu bi n'igwe amata ịhụrụ m n'anya lee. Otuto dịrị gị otuto ọnwa ahụ ka ị na-arụrụ m ọ na-ama n'iru m ghara bịale ụmụnne m bịale. Ihe ọma Chineke na-eme ọ na-agba ndị iro m oghere. Ikwu n'ibe m bịalenụ ụmụnne m bịale. Ihe ọma Chineke na-eme ọ na-agba ndị iro m Etu o oghere. si na-apụta m n'aka ọnwụ ọ na-ejukwa ndị iro m anya. Ihe ọma Chineke na-eme ọ na-agba ndị iro m oghere. Egwu adịghị atụ m ihe onye iro ga-eme. Ụjọ adịghị atụ m ihe ekwensu ga-eme. Ihe na-eme n'obodo a ọ dịghị akụpụ m obi. Afọ were m anya na nweza adịghị efu na mba. Egwu adịghị atụ m ihe onye iro ga-emenụ. Adịghị m ama jijijile maka ihe na-eme n'obodo a ọ dịghị akụpụ m obi m. Maka o were m anya na nweza adịghị efu na mba. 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 Onye mmefu n'obuziala. Nweza adịghị efu na mba. Onye chọrọ n'ime Jizọs ọ dịghị Nweza adịghị efu na mba. Nwanne m ga-atụ n'ebuta. Nweza adịghị efu na mba. Ọsọ gị jewe n'Amerika. Nweza adịghị efu na mba. Ọsọ gị jewe
efu na mba. Ije South Africa ịnọtanụ. Praise adịghị efu na mba. Ihe ọbụkwa ilu ndị Igbo na-atụ n'ihi na onye Chineke na-eche ụjọ adịghị atụ ya. Ihe tinye n'ime ọgụ n'ọnụ ewu ese mụ na ịgwara m si na ndị na-emere ọrụ si ga-adị ka arụ sapịrị apị mana onye na-echere Jehova onye na-echere Chineke bụ oge fegharị dịka ugo ọ ga-agbakwa ọsọ gide ike aga ya bụ ya n'ọlụ n'ọlụ ike aga ya bụ ya n'ọlụ ha ekwenye mmasị ikele n'okporo ụzọ na-aganụ oge rubere m isi dịka akwụkwọ nsọ si gwa m ya nweza adịghị efu na mba shekrakite agbadidegoti bisakite owekpọnwere nwanyị ịgbara m wee si asịkwa na mazọbọ na dị ukwu na agaghị ata m maọbụkwa ịgba m agba asịwo na meje n'ije na nakwụkwọ dị n'ọnwụ ịnọnyere m nwesa adịghị efu na mba ụmụnne m ekweso na-etere gị aka ọnwụ n'ụwa taa ekweso na-etere gị aka mma ka ị nwụọ o jiri ụbịa mee n'ihe egwu o jiri ụbịa ma chụ gị ọsọ anyị nwere aka na gbọrọ m anyị nwere dike n'agha nweza adịghị efu na mba Praise adịghị efu na mba. nweza adịghị efu na mba Praise adịghị efu na mba. egwu n'odoro m anya Praise adịghị efu na mba. nwanne nwaanyị na o were m anya Praise adịghị efu na mba. O nwere ajụjụ m ga-ajụ ụmụ ụwa zanụ m ya. Onye kpọrọ nwa ezo na-eyi nkiri ka ọgọdọ ka m jụọ. Wolo! Onye bụ nwa eze ọ na-ayi ihe oriri? Ebekwa Nwa eze adịghị efu na mba. Ọ bụ gọbụzụ ọchake o. Ịmanụgo chara acha na-echuru echu o. Onye chi mere eze eze ka ọ ga-abụ. Akara aka mmadụ nwere ike gbuo oge o gbusi oge o were nwayọọ chake maka nwa eze adịghị efu na mba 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 mba. Potifale wee bụrụ Josef kpọchie nwa nga ihe bara Josef le o wee bụrụ nwa nganụ mana oge Chineke bụrụ akwa mgbochi etiwa oge Chineke ruo akwa mgbochi ekewa ejiri ọbụketa gị biko onwe m ahụrị ekere gị n'aka n'ukwu biko onwe m ahụrị onye na-akpọrọ gị ọbụ nọ ga-abụ back to sender ewo asị nweza adịghị efu na mba Nwa eze adịghị efu na mba. nweza adịghị efu na mba Nwa eze adịghị efu na mba. adịghị efu na mba Nwa eze adịghị efu na onye mba. adịghị efu na mba Nwa eze adịghị efu na mba. ụwa niile kwerewo na Jizọs gachi mba niile kwerewo na Jizọs gachi anyị bụ mmadụ ekwerewo na Jizọs bụ ọga eze ndị eze biko
Chineke kunie anyị narị ọgwụgwọ nsọnụ bịanụ kichiwa anyị ka anyị kunie anyị dịrị gị dụta ụwara ha bụ otuto Jisọs. Ya nwere otu nwoke akpọrọ Fero n'ime akwụkwọ nsọ. Fero nwa mama na chi ndị Ijipt nụ wedọrọ ndị Izrel nụ wekọta ha n'agha. Ha wee buru oru ebe ha kwesịrị ịbụ eze. Chukwu ama na ọ bụ n'ihe na-emeta ndị kwesịrị ịbụ eze anyị bụzi n'oru. Ya mere Badatano na-apụta n'anyị mere m kunie nye anyị freedom wee Chibukunie nye anyị mmeri. Anyị buru otuto bịanụ anyị si gị chiba aka na-eme mma anyị na-arịọ gị eze ụmụ okorobịa enweghị ọlụ chata anyị enweghị nwe ụmụ agbọghọ enweghị ọlụ onye gụcha akwụkwọ nọrọ be nna ya onye nweta ọrụ na-akwụkwọ ụgwọ arịrịọ ka ndị na-arịọ gị Chukwu metụ aka n'obi ihe onye dị mkpala yeso ichekikwa ya maọbụ eziokwu ka m na-ekwu n'ihi na Chineke ga-anụrịrị ekpere anyị n'aha Jizọs. Amen. Ị gawagodo n'okporo ụzọ nụ iburu ụgbọala gị akwụsị gị nụ si gị weta akwụkwọ moto gị ọ bụrụ na iji akwụkwọ moto gị ị were ego bere onwe gị bribe and corruption ife anyị na-afụ n'ahịa. Hey! Ebe anyị si eri iju afọ ebe ahụ ka na-emechi emechi ebe anyị si ata afụfụ ebe ahụ ka na-emeghe emeghe. Chukwu kunie yaba batara n'ọsọ enyemaka ụmụme na nwosisi ọkwa na aha gị